Igbo nwere ụzọ ekenekwa m n'ọzọ na eziokwu ọdịnala anyị na omenala anyị ga-adịgide maka na ọdịbendị na-alụsi ọlụ ike ọkwanụ nkụ dị na mba na-eghere mba nni. Dịka nsi wee gwa unu na ikekwa ọtụtụ n'ime unu ga-adị na-anụ akụkọ a anyị na-adị anụ mgbe niile. Ụfọdụ si n'Igbo si Bini, ụfọdụ si na Bini si Igbo. Ije na obodo dị iche iche, mba dị iche iche, ya bụrụ ana Igbo, ifu ndị na-asụ Igbo, ịkpọ ya Chukwuemeka ịbụ onye Igbo, si mba na ya bụrụ onye Igbo, ihe agbagwoju anyị. Si abịa ọbịa, si ya gịnị ka ị na-akpọ onye kere gị, osi na Chukwu, ọgbagwojukwu oghe anya. Karịsịa ka o si eme n'etiti anyị na ndị ụmụ nwanne anyị nọ na Delta Nioma, ka o si eme n'etiti ụfọdụ anyị na ụmụ nwanne anyị ndị nọ na Akwa Ibom, ka o sikwa eme n'etiti ụfọdụ anyị na ụmụ nwanne anyị nọ na Kogi nọ na Igala. Maka na ụfọdụ na-asị na Igbo abụrụ sọsọ ndị ị na-afụ na Anambra, n'Imo, na Ebonyi, na Enugu, na Abia. Ụfọdụ okwu si ka ọ bịa ka mụ na ya nọrọ taa ka itinye ọnụ na ya bụ okwu bụ Obinna Chukwubueze, onye ji ikolu ndị Igbo wee malụ, onye so na ofu ndị na-achịkọ n'otu ihe metụtara ịkọwa ihe dị n'etiti ndị Igbo na ndị Igala. Ka anyị malụ kene ebe asụmasụ debere ya bụ ọdụ, ka anyị malụ n'eriri ya nke bụ isi ya na nke bụ ọdụ ya, maka na ya mgbagwoju onye akaliana. Maka na mmadụ ejego Kogi fụ ụmụ nwanne ya na-asụ Igbo, ha sị ha na ha bụrụ ndị Igbo. Ndị Igala na-ekwukwenu na Igala mụrụ Igbo, na ọbụla Igbo mụrụ Igala. Ihe nke wee bụrụ ihe mgbagwoju anya. Ihe a ji ebupụta ihe a bụ anyị ma na ofu onye sere ọra oriricha, mana ọra sere ofu onye ọma nlicha. Ọtụtụ n'ime unu ka m wee malụ maka na uche m akara nke unu. So ozi ọma ọdịnala nke taa bụ nke ntọnala, akụkọ ntọnala ka anyị ga-abanye, nke metụtara ndị Igbo na Igala. Obinna Chukwubueze, ikolu ndị Igbo, asị gị kene Igbo mụrụ nze mụọ ọzọ. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu. Aka m bụ Obinna Chukwubueze, ikolu ndị Igbo. Ọ bụ na mụ nọ na oge a ka anyị kparịta nkata ya bụ ihe gbasara Igbo na Igala nakwa ihe kwesịrị ma dịka o si banye. Daalụ hinne. Anya ma mgbu oge maka na ya egbugo oge. Na nke mbụ, ọ gịnị kpatara ka ihe jikọrọ ndị Igbo na ndị Igala? Maka na ọ bụrụ na onwe ife jikọrọ ha, agaghị adị na-asọ ya bụ mpi asọ. Onwere ife njikọ, onwere ka ebe o si metụta ndị Igbo na ndị Igala, onwere ka anyị si metụta chaa. Maka na ana m anụ ebe ndị Igala na-asị na ndị Igbo si Igala, na-anụ ebe ndị Igbo na-asị na Igala si n'Igbo. Biko tinye ọnụ na ya bụ okwu ka anyị wee na-aga n'ihu. Ekelekwa gị, daalụ nwanne m nwoke. Ekelekwa gị bụ onye na-ege ntị, onye Igbo onye ọma na-ege ntị. Na isiokwu anyị ji n'aka n'ụbọchị taa bụ ezigbote isiokwu dị mkpa na onye Igbo kwesịrị ịnụ maka nkata dị etu a, bụrụ uche bịa nso. Maka na Igbo bụ Igbo enweghị ụzọ abụọ. Ihe gbasara ajụjụ gị gbasara ndị Igala na Igbo, ihe mmetụta jikọta ndị Igala na Igbo, akụkọ dịka o si wee kọọ, anyị chekwara nchọpụta. O mechara anyị gaba njem jebe na Obugad na Aguleri ka anyị jee nchọpụta. Isokwa kwe Obugad? Dịtụ aha akpọrọ ya isokwa kwe Obugad? Obueri. Ihe bụ ụzọ kpọọ Obueri fọsị Obugad ka ndị na-aghọta ya. Obuga n'ọka o si wee dị, mana ntụgharị na ndị ga-esi ebe anyị njem bụgharịara ya. Mana na-ekwuru ụfọdụ mmadụ wee dịka m si na-ekwu na mbụ, akụkọ anyị chọpụtara na ya bụ Obuga akpọrọ Obugad dịka ntụgharị si wedapụta n'oge a, mere ka anyị chọpụta na eri mụrụ ọtụtụ ụmụ nwoke 5, nke Ata so n'otu n'ime ya. Maka ị na-akpọ Igala ịkpọ ya Ata. Eziokwu na Igala anyị na-anụ n'ụbọchị taa bụzi ọtụtụ ndị sonye gasịrị n'ime ya. Maka na ọ bụghịzi naanị ndị Ata si ebe a, bụ nwekwa ndị ọzọ bịa kpọnyecha na ya bụ ime Igala, mezi ya jiri zaba Igala ọzọ n'ụbọchị taa, ma ndị Nwakuri na ndị ọzọ gasị. Mana isi sekpụ ntị bụ na Ata bụ nwa Eri, ya bụ na onye bụ isi ọchịchị na Igala bụ Ata bụ nwa Eri. Ọ pụtara na ọ bụ nwa Igbo, n'ọnwa Igbo gọgọ. Ndị akụkọ dịka anyị si nchọpụta si wee chọpụta na ihe mgbapụta gbapụtara na ịda oge a na-eme nchọpụta dị iche iche dịka atọgụ mod. Ọ mgbe ka chọpụta na dịka gịnị mkpu atọgụ nya enwere ihe nchọpụta chọpụtara na Igala mgbe a na-eme nchọpụta dị iche iche mgbe gburugburu dịka tọsọm chiwede na ndị ọzọ dịgasịla akwụkwọ. A mere ka achọpụta na ya bụ ihe nchọpụta gosi na enwego ndị nọ na ịda
before enwebe ihe dịka Igala, before enwebe ndị akpọrọ Igala. And ihe nchọpụta gosiri na ndị nọ ebe a bụ ndị nwere otu aha akpọrọ Igbo. So na nchọpụta dịka maka na anyị na-ekwu Igala, na-akpọnye Igala site na from 15th century. Anyị mechaje chọpụta mgbe e nwere ata mbụ na Igala. Ọ bụ na the 15th century ka e nwebere first ata. And nchọpụta anyị gakwuo n'ihu. Ata anyị na-ekwu bụ afa onye ndu afọ eze ọdịnala Igala taa. Yes. Onye ọbụla bụ eze na Igala ya na-abịa bata. And anyị ji akụkọ mgbe ha si wee chi bụkwa kịta nke bụ ohere dị amịka ịgụpụta ya. So na ọ bụ ihe jikọtara Igbo na Igala bụ ihe na Igala ata si Igbo si n'Aguleri wee binye njem. Mgbe anyị gwara ya bụ Aguleri, enwekwa ihe ngosi gosiri anyị mgbe a nụchara agha ọkụ gbara ebe ya bụ ata bi. Enwere otu osisi ọkụ na-agbachaghị nke gosiri anyị n'ubu Ogad nke anyị jikọtara ihe onyonyo ya. And ihe ngosi ya gositere na ya bụ ata si na Aguleri wee malite njem wee pụba jebe ebe dị foluo na ebe n'ụbọchị taa a na-akpọ Igala. Mana akụkọ ị na-akọ bụ etu ndị Igbo nọ n'ofe ihu a si efe ya. Kedu maka ndị Igala? Ha na-akụkọ ofu akụkọ maka na anụgo m ndị Igala si na Igbo si na Igala wee pụ. Onye si na Igbo si Igala wee pụ na-eme mistake. Ya si na ọ na-eme mistake bụ na njem Igbo pụrụ na Igala buru agha ndị anaghachita dịka a na-ekwu okwu njem. Igbo bụ otu mba eji njem wee mara. And anyị na-aga njem ebe ọbụla anyị gara njem anyị na-emepe obodo ahụ dịka be anyị ọ dịrị anyị comfortable ibi na onye oche obiri ebe ahụ. Mana Igbo bụ ndị anaghị achọ nsogbu kama ọ ga-ese ọgbapụ ọsọ chebe ebe ọzọ. So ọ bụ ihe megasị na ọtụtụ obodo dịka ya bụ Igala na ndị Igbo si ebe a ndị Igbo a na-akọ na ha pụtara ebe ha bụrụ na ha si Igala pụta. Just like ịkọba akụkọ Eze Chima si Bini wee pụta. Ọ bụrụ na ọ bụ onye Bini o return akụkọ ya somebody like Eri abụrụ onye Egypt. O jere mba India olu ka o si dị ya na ụmụnne ya ịtọ Aredi na Arodi anachiataba azụ maka ha pụtara ha pụtasịrị mba ọzọ ha ga-anọ mana ha batara ụmụ ebe ha si pụta mana chepụkwa otu akọ dịsịra ndị Igbo n'ebe ndị Igbo gbasasịrị dị iche iche. Mana ihe ị na-ekwu eziokwu dị ya na nghọta nke maka na ama m na taa na onwe ndị Igbo bụ na ha bigo ugwu Awụsa bie ya ọma ahụ bie ya ahụ 50 ụfọdụ echefugo mana echi enwere ike ihe ike mebe n'ugwu Awụsa ahụ ndị nke ahụ bi n'ime ime ọhịa ahụ agbanata ha nwere ike gbanatazi ya n'Igbo a na-akọzi akụkọ ha ụfọdụ asị na ha si Kano wee bịa chefuo na ha si ebe a wee jee Kano wee bie wee mesịa ihe ike wee daa ha wee gbaghachite wee chọbakwa anabe nna ha. Daalụ hinne. Onwelu ndị oke ka ntị ya dịka ajụjụ enwelu obodo ogbe dịgasị iche iche bụ ndị Igbo bi na Kogi maka na Kogi bụ na Igala kwụ ya. Daalụ ịma na mgbe mbụ and ọzọ ha na-ekwetakwa na ha bụ ndị Igbo maka ya agwado mmadụ ya kweta ihe ọ ga-abụ. Daalụ na-ajụga na mbụ oge mgbe anyị na-edito onesikebe ihe dịka otu esi wepụrụ anyị ihe gbasara histrị n'akwụkwọ a na-eme akpọ steeti akpọnye ya na ọ bụ ndị Igala ju na Kogi mana dịka anyị jibere nchọpụta anyị chọpụtara na enwe ọtụtụ obodo si ana Igbo bụ ndị Igbo nọ na Igala ekenyere n'ime Kogi steeti. Igala anọrọgoro onwe ha dịka mba bito na ha nwee ndị kwenyere ha n'ime adị mixed up ha nọrọ onwe ha dịka mba mana enwezi ndị bụzi ndị Igbo gọgọ bụ ndị Igbo ha na-asụ Igbo mmemme ha bụ Igbo ihe niile gbasara nke a na mbụ ihe ha ma ha asụ Igala mma kpọrọgotu obodo ahụ nke bụ na ifuru ndị bụ ndị eze ndị ichie ndị isi ndị okenye nọ ebe ahụ ama ha asụ Igala. Oge njem site na ihe mgbasa ozi ezumezu ya TV jeruo ya bụ obodo mụ na ha na-asụ Igbo anyị mere nwanne ọ na-atụkwana ihe ụtọ ifu onye Igbo mana otu ihe bụ nsogbu ha na ekenyego ha n'oke gị a na-anọkpa ha ahụ eji maka ya ọtụtụ n'elu ụzọ ọ na-agọnarị ebe ha si ka ha nwee ike sonye na ya bụ obodo maka na ọ bụ na onye ahụ esonyeghị agaghị enwe
gọọmenti Amerịka ya uru si n'obodo ama ameru ya aka ma ọ bụ onwe ọchị ọkwa ọ chọrọ ka ọzọ ha menye ya ọpọchuniti ịzụ ya bụ ọkwa so enwegasị dịka mgbe m jere Avụrugo eje m Avụrugo afọ obodo afọ ogbe ndị Igbo nọ na Kogi ya bụ Avụrugo yes Avụrugo na achọpụtara m ejikwa ya Avụrugo bụ na akpọrọ ya asị nọ onye mbụ n'obodo Avụrugo nọ ya bụ obodo anya abeli otu a mana ya bụ onye ka m jụbara ese ka o si wee bịa o bụrụ nwa afọ obodo a na-akpọ Edem dị n'Enugu steeti na Nsụka Edem enwere Edeọbara nwa Agama Edem bịa nwa Edem obodo a bụ ụmụnne atọ mana ha gbasasịgo mana ebe ikpeazụ ndị Avụrugo si binye njem wee jebe ya bụ Avụrugo bụ ebe a kpọrọ Edem n'akpa na ozi Edem ejekwa m ya bụ akpọ m wee jee ebe a ebe ya bụ ha si pụọ njem anakatọbịa ọ ka bụ empty land mmọnwụ niile ndị obodo a na-efe ha na-efe ya abịa na village onye na-abụ chief na apart from obodo a nwere eze abịa na village onye na-abụ chief ya na-akpị ha bụ dimani ya bụ ihe ji marụ the eldest na obodo a na-akpafa bụrụ Edem andụ n'obodo a ka ndị a si binye njem enwere ọtụtụ emume ha na-eme na-akpọ ma nke a na-akpọ onyinye ma nke a na-akpọ ona si eme ije gee ndị ya bụ Avụrugo ntị ọsị gị a na-akpọ maka atama mana ka njụ oyi abịakwa na n'ime ala Igbo a n'ime Anambra ya ọkụmana enwere Igala isi na enwere Igala ndị Igala nwee ebe ha bịa kpakwunye enwere Igala cheta na onwe mgbe bụ a na-agụ news agụsịa na Igbo agụọ na Igala daalụ nke ahụ nke a bụ mgbe Anambra steeti gọọmenti ka na-ala ya ka na-elebuchi ụda wit ndị Igala because one ka mgba gị ofu ihe dị very ịma a na-akpa Igala na Anambra nọ ebe ọ nọ na-ege ntị na Igala dị fa Igala dị n'azụ na ebe ahụ na Anambra na Igala from Aguleri to Igala is no more than 2 hours ọ dị nso na a stone throw ajụjụ wee bụrụ ịma na enwere Nzam ọ dị ka Nzam nọ na Anambra ma bịa bụrụ Igala etu aka esikwa wee nwee ogbe ndị Igbo n'ime Kogi dịka ntị dịka a si kwuo achọghọta na Igala na-ekwu okwu ya bụ tribe kpatara azụ ọnụ leta mana isekpu ntị bụ na ha bilite njem ebe a ebe ị na-akpọfọ bụ ebe njem ha bidoro njem na Aguleri through Ata and Ata bụ a warrior ọkọ ka many places from nchọpụta ya chọpụtara na ya bụ Avụrugo achọpụta na oge a jebere njem ibe jere Edeọbara achọpụta na ihe mere ọtụtụ obodo a ji gbakwunye na-ekweta Igala bụ na mgbe agha dị oge a na ọ bụ Ata na ndị agha ya bi ekpuchitere ọtụtụ obodo a ọ bụrụ agha Biafra ebe mgbe a rụrụ agha ma ndị arọ n'okpuru na-abịa ndị Ọhafịa ebupụ ya na ọ dị na mbe na 17th centuries 15th centuries ndị Fulani eburu na-abịa ọ bụrụ na-ebupụ Fulani mgbe ahụ ihe a bụ agha a na-azọ enwe ndị warrior ọchọkọkọ ka teritori obinye wit ndị ahịa ndị arọ mere ya ndị Ọhafịa nwezọ mmiri nwere atabewe nke ya and ata ndị ọbụla conquer a place protect modern region ọ na-eme ndị nọ n'akụkụ a na-agbapute ka ha bịa nọ under that protection and then just like ihe na-eme na obodo Africa na Igala ihe mere those things ji eme gị abụna ndị agbapụ that place ka nọ under that protection ka ghara inwe such attack from arrows and Ọhafịa as of that moment. Okay, ya bụ na nkọwa gị na nchịkọta okwu ya bụ n'ihi na-asị onye ọbụla na-asị na Igbo si Igala si onye anyị ekwuziri ụdị okwu ahụ na ọ na-ewu anyị Igbo ọzọ nchịkọta ahụ bụ na Igbo bụ isi Igbo bụ ndị gboo na Igala bụ nwa Igbo na na-ahapụ isi aka gba oriọm na ajụmewe onwelu mgbe n'akụkọ ntọ na ana a ga-asị na Ata of Igala nwelu mgbe ọ na-eme nnọkọta ọ bịarute anyị Igbo ọ dị ka mmadụ iji ikwu nne ipe homeji ghọtagodi ya o nwere mgbe o mere chacha maka na ya dị na gwa onwe anyị gewe eziokwu na ọnwa gara aga bụ Disemba dịka
maka na ndị Ijoja si wee gaa. Agara m Aguleri mụ na onye na-afụ maka culture and tradition bụ Chief Ọdụm na ya bụ Aguleri nọ n'Obuga adịrị njụcha ajụjụ ọ kọwara m ihe dị otu a. Ọgwa m na ya nwa bụ Chief Ọdụm na apart from ata nke anọ kịta na the previous one na nyawa nke Sunday na before ọ na-eme before ekpunye ata okwu n'isi ọ ga-abịa Aguleri n'ọkpụrụ ụbọchị anọ n'ọkpụrụ ụbọchị anọ before eje ekpubi okwu n'isi. Now na apart from onye nke akịta na the last one nyawa na onye bụ onye Sunday ọ jee dị ya nọ for 4 days do the man or guy according to the process of kuzieli ya do's and don'ts. Yeah, they put on TV now. I record on my channel. This basically TV. But it's kuzieli do's and don'ts. So then man, don't know. We go ndoro no me nese. O dey ka na takichozi muze nne ya. O ka wazi akụkọ otu ebe na maybe ndị nke abịa ho. Mana mgbe purukwo from the Izagomi ihe njọ. Ịma na onwere mgbe a na-adọga ihe dị n'etiti ndị Yoruba na ndị Igbo. O wee ruo ofu ụbọchị the only of Ife onye nke anọ kịta okwe wee dapịa n'ọnụ. Okwu a ka na-ewe ndị Yoruba iwe mana kamera capture ya. Ọ sị na this festival of wealth of Obatala that we are celebrating, that ndị nyere anyị this festival were the people called the Igbos. That the Igbos were the original people in Ife. And the Asian people in different. And Asian people. Onye kwulia abụrụ onye Igbo. Onye kwulia abụrụ Ofeke. Onye kwulia bụ this current Oni of Ife. Ewesi ashu ekwuna. Onye batara nọrọ ebe a na-asị na ndị Igbo bụ ụmụ ndị mbụ na ndị egede. Ụfọdụ bụ ndị Igbo n'onwe ha na-aghọta. Na-ekwu na ọ bụ na Igbo ma ihe agha bụ. Na ha kara ịbịa n'isi. Fa ga-aghọta mana ọ dịzị m ka nwa agụ na-ata ịfịa mana ka ihe ndị Igala na-ekwu maka na onye Igala a na ebe a anyị na-eme ọma na-eme ibe ya ka anyị mara n'ife a na-ekwu. Ọ bụrụ na onwe onye Igala na-egekwa na anyị ntị ị ga-akpọ ọ bụrụ na o nwere onye ma ntọ na anyị ga-ege anyị ntị ị ga-akpọ anyị ga-emepe ekwentị mgbe ga-adịghị anya ka anyị n'onughị maka na uche bụ akpa onye ọbụla konki ya eje tupu anyị eje yọrọ egwu achịghata o nwere ndị na-asị na ndị Igbo na-azụ ana hinne na ndị Igbo na-azụ ana na ha banye ebe a asị na ndị a bụ ndị Igbo ha bịa ebe a asị akpọ ya expansionist. Anyị mana anyị nwere ndị a na-eji anụ ọgụ ewe m na-asị ana ka anyị na-azụ ka ọ nọọ akụkọ ntọala ka nwanne mara nwanne ya ka anyị na-azụ. Onye si na Igbo na-azụ ana mmadụ ọ na-eme mistake maka afọ ebe onye Igbo ji ezoba ana mmadụ onye Igbo jee mba ọ na-anọ n'akụkụ the only thing onye Igbo ga-eme bụ ọ na-elu anya afụ ihe kọrọ n'obodo ahụ nyere ha aka ọ ga-na-egbere nyere aka ọ bụrụ eze n'obodo ahụ ada ọ bụrụ eze n'obodo ahụ ndị obodo atụrụ egwu na ọ ga-anakọrọ ha nke ha ji maka onye Igbo bata oge develop ọ bụ n'obi na one room na ọsọ landlord ya bụ 2 rooms onye ike echi nyewachi ọsị landlord ga-eme ya 2 story. Daalụ tupu anyị were egwu a ma anyị ma na baka na ịbatara n'oge anyị akpọbata ya etu ekwesịsị kpọbata gị ka esi Igbo ịbụ. Daalụ aka m bụ Obinna dịka si Obinna Chukwueze Obiala. Abụ m onye Dimagụ Iseke na-esi nke Middle South Local Government Imo State. Iseke na-esi. Yes, Middle South Imo State. Daalụ hinne anyị chịghata ị ga-agwa m ọnọdụ maka na ama m na-abịa n'ala Igbo na onwere ndị Igala bịa odo isi nọ ndị mere njem batara enwere ndị bụ ndị Igala si nọ n'asọ Igbo mpaghara Nsụka. Yes, ka anyị were na-egwu a anyị chịghata anyị wee mepe ekwentị anyị na-ekenekwa ndị na-esoro anyị na ikuku mụ na Ikolo ndị Igbo nọ taa anyị sị ka anyị gbakpọ ihe metụtara Igbo na Igala maka na ọ na-adịzi m ka ụmụaka a na-achọ igwunye okenye aka n'anya anyị wee sị mba na anyị bụ Igbo mana anyị niile bụ nwanne. Ihe anyị na-ekwukwe n'obo onye biri ibe ya biri. Ana m abịa. Gbatuo. I don't want this.
Okay. Happy mana. Don't raise it here. Kogari bana. Okay. Anyị na-ekene ndị na-esoro anyị na Facebook. Facebook live. Ekene m unu Okeke Chukwuma. Ọkwa mụ na ikolo ndị Igbo na ebe a Obinna Chukwu bụ eze. Obinna kenenu ndị na-esoro anyị na mba ụwa niile. Ekene m gị onye ọma na-ege ntị ga-esonyere anyị sị imere ọfụma n'isonyere anyị maka ọ bụ nwoke oge mmụta dị egwu anyị dịka daalụ hinne Udochukwu ekene gị nwanne metuo gị afa Chukwuemeka Luke ekenekwa gị afọrọ gị Okeke Chukwuma Chukwuebuka ezigbo nwanne m mụ na o jere n'igwe taa ekene gị anyị ga ha emepe ekwentị onye nwe ajụjụ ka ọ jụọ chetanụ na anyị na-akwado ndị oziọma ọdịnala fans club Ọka branch WhatsApp group anyị adịgo ọ bụ na ị chọrọ isoro anyị n'ịnọ n'okirikiri Ọka maka na agba ekere nwangwere anyị ruo na ọrụ n'ọtụtụ Igbo anyị na-acharazi ọkụ nke ikpeazụ a maka na ahụ iri na-abịa taa ana Igbo ga-enwere onwe ya na mmụọ maka na ife na-esi na mmụọ adị mma tupu ọpụta n'ife anyị ga-echighakwa ozugbo na ikuku cheta na na ABS 88.5 FM and chetanụ na program a chọrọ nkwado anyị chọrọ sponsorship ọkwa na ume ka eji afọ ọkụ betasụ ya ọkwa na-arụ nna ma anyị mana na-asụ ọrụ na-asụta eju na ụlọ a na-atọ ụtọ ọ bụ niile ege m ntị na ọ masịrị gị na ị ga-akwado program a ka anyị wee nwee ike wee nọrọ n'ikuku welu na-atọghesi Igbo na-agbụ maka na agbụ ekere nwa ngwere a onye ekwekwana ka ọgbanahịa anyị n'olugo ọtụtụ ka anyị chigha anụ n'ikuku ka Igbo nọ n'ụzọ ije Igbo nọ n'ebe niile wee tinye ọnụ n'okwu anyị kpụ n'ọnụ. Igbo mụrụ nze mmụọ ọzọ ekenekwa m n'ọzọ anyị echighatagokwa na oziọma ọdịnala nke taa oge luo na oge anyị ji anụ onu ọra n'ihe metụtara Igala na Igbo ofu onye na-asị na ọtụtụ oge ndị Igbo chọọ ịkpa ike na mmụọ ha ejebe Igala na maka na ha na-eji Igala gosiri na Igala tọrọ Igbo na Igala ka anyị ihe niile abụkwa ihe anyị ga-etinye ọnụ ọ bụ na ị chọrọ itinye ọnụ na okwu anyị kpụ n'ọnụ akara ekwentị ị ga-akpọ bụ 08119055555 ya bụ 08119055555 ka mkpọke ọzọ 08119055555 ịkpọ ya igbo ya nkenke tinkom 20 sọsọ ka m nyere gị ka anyị nwee ike wee nabatakwa ndị ọzọ akara ekwentị ọzọ ị ga-akpọkwa bụ 07018639546 ịkpọ ịgwa ya faru gbuo ya nkenke inwe ajụjụ ịjụọ ọ bụ na ịbụ nwanza na ọtụ onye ka ị ga-atụnye nke gị ka ọ wee bụrụ ife kwuru ka ị na-eme. Hello onye ka m kenere hello ekene gị onye ka m kenere umekoropụ n'ahụ na egwu atụnahụ o dike nwụba aja na-atakwanụ mmadụ ata onye ka m kenere hello ọ dịkwa ikuku nwere ka o si wee dị n'oge a ọ bụ na ịnweta onwe gị ọ bụ na ikuku dịrịghị mma ịkpọ anyị na-ajụ ma ndị Igbo osi Igala ma Igala osi na ndị Igbo ka ha na-abụ ọ bụ nwanne kwesị ịdị na-emekọ ihe nwanne na-azọ gị onye mụrụ ibe ya. Hello onye ka m kenere ekene ga-emeka Okonkwo ị nwere tinkom 20 biko gbapịa ọsọ tinyere anyị ọnụ n'okwu
adịrọ m ka ị ga-ebidozi ihe gbori ya dịka anyị si ekwu na mbụ nke bụ na ata bụ nwa iri ata bụ nwa iri ọ bụ ya bụ ata sịkwanụ agụleri gwa mani njem fọ gaba kudo ndị obodo na Kogi ebe akpọrọ karata echikọ ya etu a ebe a ka ekwu ya gbadoro ụkwụ o nwere ihe ọzọ nwere ịjụ daalụ hinne onye ọ kwesịrị ịbụ ma ọ bụ na ha kwere maka na nwa dị amụta nna nke ahụ bụ akụkọ mgbe ọzọ ihe ka na-ekwu udo na-aba ọbụrụkwa ndị be anyị bụ akụkọ ihe jikọrọ Igbo. Hello, onye ka m kenere? Ekenekwa gị mana ị na ha atapịa nwanne m isi gị oke isi ụzọ nwanyị oke oke chelu ịbụ onye ụzọ nwanyị ya bụ ịbụ onye Enugu ya bụ ịbụ onye Igbo ana m ajụ gị na-ajụ m oke mana kedu afọ obodo unu afọ ogbe unu gbatuo redio Ogurugu village ọkwa ya na Ogurugu village a ihe unu na-asụ n'Ogurugu village a n'ụzọ nwanyị bụ Igala oke unu na-asụ Igala n'Igbo oke unu na-asụ Igala na-asụkwa Igbo ya bụ na this village now a ga-asị na ọ dị bilingual asụ ya n'oyibo ihe ọ bụ so kedu ka n'ime local gọọmenti Ụzọnwanyị ahụ kedu ka unu na ndị ọzọ na-asụ Igbo kpọmkwem ma ọ bụ asụsụ Igbo dị iche iche ka unu si enwe mmekọrịta ka unu na-ebikwe n'udo ka unu si ebi oke unu nọ na oke Enugu na Kogi oke unu abatazie n'ime ka afa mmiri ahụ Maboro River oke daalụ hinne ka afa gị ọzọ Emeka Okonkwo ya Ali oke aka Obinze oke Opinze ịbụ confirmed Igbo man amazi nke ị na-ekwocha alia kwa ali like Anne ali anyị ma na ụfọdụ Igbo na-akpụ ya Anne abịa na mgbago Enugu a na-akpụ ya Ali onwe onye na-aza Ali Chukwuma mana Ali Chukwuma means Anne Ali in their own dialect. Daalụ hinne so afa actually means Ali or Ali dem nwanne m Opinze ka ntụkwe afa ọ dị ya ka anyị chọrọ ịma ọkwanụ mmụta anyị na-ekwu ka ihe nwere itinye n'okwu ya bụ na Ogurugu ọ na-ekwu abụghị Igala Ogurugu bụ Igbo mana ọ gbakwa n'ụka ọ dịrị onye Ogurugu atụnyere aka na echọtara Ogurugu bụ ọbata m onye mụrụ Ọnụọja then nwunye ọbata m tinye ọnụ na microphone nwunye ọbata m bụ the princess bụ ọ princess na Ịda so ọ bụrụ na Ọnụọja bịa chọta nwaanyị na abịa na ọ bụrụ na what I'm trying to say here now is na ọ bụrụ
na ha bụ pure Igala. You're now. They are not Igala. That mix up because of Nesidi and Renota one. Nesidi and Renota, the princess. So Esino Ogurugu. Esino Igala. Renota. Okay, so kesi notaze wanya na obhabiazi wanya obiazi hanaraze ha susu Igbo. Ụmụnne ya bata for instance, mana enwe ndị ọgane normally ya bụ that's like esi okwu. Enwe ndị ya eju asị no ata land na ada. Because of ata biye that area during that time because of now the warrior cover that ana okrozia kaina roko. Hello, onye ka nkenere ana m anụ ọnụ gị. Ifeanyị ekenere gị ịnọ n'ozi ọma ọdịnala dike nwa ụgbaja na-ekene gị. Okay. Ngwanụ uche onye ajị anya njọ mana gbapụ ya ọsọ ga-adịrọ. Ya na-eme ndị be anyị nọ na Kogi, ndị minority ka ha bụ bịa, ndị Igbo, ndị na-asụ Igbo ndị Igbo, bụ minority na Kogi. Enwere an agenda to intertwine them. Ebe from where to where? From Ibachi, ebe nwere ndị Igbo to Igala Mela. Okay. Igala Mela slash ọnụ, ndị Igbo nọ bịa. But enwere an agenda to intertwine them. In fact, in the 1980s, Kenematia, the Igala officials, that school in the Igbo communities in the country. When they were saying, I'm not to Igala. Okay. So, apart from that, if you go to those places, they are living in fear. They don't know what to describe with Igbo because in Hana, the Igala is majority in both political and economical. They might be denied political. Okay. Mana ha bụ indigenous. How would indigenous, but how minority? Now, do not identify. Okay. With the Igbo Southeast and South. Okay. So, when I got Anambra, then they will get an answer in Anambra. Then I'm going to get outside the Anambra West local. And I was going to get an appointment in the West and North because no one take out. But these people are given the right to understand the carbon data. So, what should we be given? Sorry, I will sound like this, but I have to say. Okay. They should be given right to. I don't know if they come and they come in. We have right to identify in the back. When I go to the guy, I need to buy. It's not here that access. Okay. Dalu hinne afa community anyị na-ekwu okwu isi nọ Ibaji na Igala Mela. Igala Mela. Imadi Igbo communities bi ebe ahụ. Enwere ebe na Igala Mela enwere afọ abanye Ikoloko and some of that. Then na Ibaji nwere ọdebe enwere na apịtị. Ndị some of them are not good by labor because ndị kasị kwa mgbado ndị oge m rọọ oge m chọrọ ọgwụ. How was they afraid? So let the Ibaji area. Okay. So some of them, they don't want to Igala. Okay. Daalụ hinne ịma na ihe ndị Igbo na-abụ Igbo na-adị eme egbe bere ugo bere ya bụ na onye ọbịa bịa na obodo anyị na-anabata ya nye ohere etu aka anyị si mekwanụ ndị ọcha wee were ohere a wee lafuo anyị wee nakọrọ anyị nke anyị ndị mba bịa anyị na-anabata ha hinne mana anyị nọrụ n'etiti ndị mba na-emeghị nta na-emeghị imụ a na-akpa anyị ka anyị kpagbuo ya amarọ m ife o ji wee dị etu ahụ mana anyị nwa ka ọ dị ile etu isi wee kpọgasị afọ otu a Chukwu emego ọgọ enwe soshal midia anyị ga-akaba arụ ka anyị metụtara ụmụ nwanne anyị ndị nọ ebe ahụ gwa ha na nwanne ha nọ na mba na anyị nọkwa na anyị nọsiri ike ka anyị gbanye ha aja n'ukwu mekwanụ ka ndị ọ bụ anyị na ha ghọta n'ụwa bụkwanụ onye biri ibe ya biri eji m n'aka na ndị na-achị anyị na-anụ maka na ọkwanụ nwata nwee nna kara ahụ na-aba mba onye ilo asọ nwata agha anya mana inwe nna kụrụ ngwọrọ nke ọbụla emere nwa gị ọ dị ya mma ọ etu aka esi akpagbu Nigerians outside Nigerians pụọ a na-eme ha ka ọ bụ na ndị enweghị nne ndị enweghị nna maka na ọtụtụ oge ndị kwesịrị ịjụ ese ha anara ajụ ese ha anyị na-ayọ
ndị ndu ndị Igbo dị iche iche ka anyị jụọ na-ese ụmụ nwanne anyị ndị Igbo ndị ekewapụrụ tinye ha na steeti ndị ọzọ. Ọ ya bụ isiokwu okwu a nwanne anyị nwoke kpọrọ. Oge erubekwananụ mgbe anyị ga-apịachi anyị nalụ okwu ole ma ole anyị wee chịkọ, maka na okwu a dịka okwu anyị ga-emepekwanụ mgbe ọzọ. Hello? Onye ka m kenere? Kene m ihe na-emere gị ihe. Ise ngwa tinye ọnụ n'okwu ọ ga-adịrị ọzọ. Okwu a dịkwanụ ka okwu ga-adị mkpa maka na mana onwe mgbe na-eme ya in the 80s enye news n'Igbo enye na Igala enye n'oyibo igosi na n'ala Igbo. Yes. Hello? Ese gịnị sa? Kedu afọ gị ọzọ? Ometu na Nọọfịa, ekene gị nnọọ. Daalụ. Ka ndị Igbo na ahụhụ na nke dị njọ na wapatapadi akụgharịkwaba ebe na-agụ obi Igbo ha kụgharị anya okoloma mejezie nkechizi eto oyi Igbo na federal gọọmenti na advisory adjustment na ndị Igbo na-achị anyị ga-esi dị ọkụ a ga-eproteti ụmụnne anyị nọ n'ebe bandịrị kọtụ mgbaji na another steeti gọọmenti na ngwo ka ndị gọvanọ gọọmenti ndị nọ na bandịrị aba idie ọkụ proteti ụmụnne. Daalụ hinne Ometu Nọọfịa na Ụmụnri, ekene gị n'ọkwanụ ebe a ka anyị ga-achịke ya. Ọ bụrụzie na ị chọrọ isoro nkata ya dị na-aga n'iru, jee na Facebook anyị na Oziọma Ọdịnala TV. Ije na Oziọma Ọdịnala TV itinye ọnụ n'okwu anyị nwetakwa ụsa ya follow the page, maka na ihe abụrụ ihe nkata anyị ga-akpacha otu ụbọchị. Mana isi sekpụ ntị bụ gịnị bụ na Igala na Igbo bụ nwanne ọkwa ya na ha kwesịrị ịbụ ya bụ na ha bụ nwanne exactly. And anyị kwesịrị ibi n'udo, anyị kwesịrị ịbụ ebe bere ugo bere. Nwanne m nwa mmụọ emegbu na nwa mmadụ, nwa mmadụ emegbu na nwa mmụọ. N'otu aka ahụ, ụmụ nwanne anyị ndị Igbo kpọmkwem ekewapụrụ n'ala Igbo banyesịa n'ime Kogi, banyesịa n'ime mba steeti ndị ọzọ, na ya ekwesị gbakọta ha azụ. Ọkwa ihe na-ekwu na ebe ha nọ ị na-anụ onu anyị na anyị si gị jisi ike, ụjọ atụ na gị nga gbakọta na onwe gị azụ maka mkpagbu a na-akpagbu gị. Ya ka anyị ji asị osi ike iwetara anyị ozi na Oziọma Ọdịnala TV na Facebook. Ọkwa na ebe a o ruo n'ebe anyị ga-apịachi, mana tupu anyị pịachie kpọmkwem, achọrọ m ka nnukwu onye ọbịa mụ na ya nọ taa, ikolo ndị Igbo Obinna Chukwubueze, nye anyị ofu okwu maọbụ were otuti nkọm. Ekelekwa gị ọma na-ege ntị, gị onye Igbo na-asụ nsọ, gị nwafọ onye Igbo, ekelekwa gị si gị eji na maka obodo ịnọ ọdụm anọ onye n'obodo Igbo ezepụta na-agba onye jedos ọ bụrụ citizen bụrụzi onye bụrụ onwe green card na US, mana bụghị onye ọsịsị ya na ọbọzi onye Igbo. This foreign speech taker si Black American ọ bịara Nkwere bịa na aka tụ nwanne dị na mba maka ọ chọpụtara ọ bụ onye Nkwere Imo steeti. So ebe ọ bụ na ịnọ asụ onye Igbo ekwela ka anọkpa ga maka na Igbo ịnọ na mba ndị ọzọ ma na ewebe ekenye gị fọrọ si nke ọzọ onye Igbo ọ dịrọ mma. And gị bụ onye Igbo kwetara ndị bụ onye Igbo ife onye na-asụ Igbo metụ ya ka onye Igbo, maka na ọ emebe nwanne sọrọ ọsọ ụmụnne anyị ndị ọchị na mba na-akpanyecha na-akpanye
Igbo asọpụta ha otu na daalụ hinne ọ dịlachaghị ọnụ. Ndị Igbo akwụsị isi na Igbo nke a na nke akara bụrụ Igbo nke aka bụrụ Igbo. Ị bụrụ onye Ebonyi onye Anambra sị gị na ihe na-asụ abụrụ Igbo barịa mbasịa na nke na-asụ abụrụ Igbo nọ nke gị bụ Igbo emena agwaghị isukwuo ịghọtago maka na Igbo niile bụ ofu. Ọ bụla ya ọkwanụ ebe a ọ bụrụ na ị chọrọ inweta dike nwa ụgbọ aja ụzọ onye bụrụchi ụzọ n'ekwentị ịkpọọ mụ na 07088978910 n'ịchọrọ ịkwado ihe anyị na-eme na o nwere mmemme ị na-eme mmemme ntọala mmemme omenala kpọọ mụ ka ndị oziọma ọdịnala bịa nọnyere 07088578910. ọ bụ niile n'Ọka na ịchọrọ iso na oziọma ọdịnala fans club nke Ọka ịkpọọ mụ na nọmba ka anyị tinye na WhatsApp group ka ị na-esoro n'ihe anyị na-eme. Na mpịachi asị m ka unu cheta n'eziokwu na ya banye na New Year according to the financial calendar, mana cheta na mmiri izizi ga-ezo mmiri ndị ahụ bụ mgbe a na-aba New Year na mmụọ. Ebe ọbụla ị nọ mmiri agha ezo nọ mgbe ka ị kwesịrị ime ekpere pụrụ iche na nkwado, maka na aha ọfọ bụ mgbe ihe niile nwụrụ anwụ ji ekunite n'ọnwụ, ahịhịa niile kpọrọ nkụ ji ekunite n'ọnwụ. Nọ mmiri ndị ahụ aha ọfọ na nke ọdịnala kpọmkwem na-abanye n'ime February ahụ na March mgbe mmiri izizi ji ezo. Ọzọ dịka ibe ya nwanne m, gbaa mbọ ka ị chọba iyi ụwa gị. Ihe a na-agwa unu dị mkpa maka na o nwere ife arịrị mere ụnyaahụ wee sị ka m gwa unu na ihe a na-akpọ iyi ụwa na ọdịrịl. Biko ọ bụrụ na iku nwa n'aka gbaa ya agụ ka a mara etu o si wee bi ụwa, ka a mara onye ụwa ya, mara iyi ụwa ya, ka e welu n'oge dokwali ya ka ihe ibida ka ihe arịrị ghara ime. Ọtụtụ ndị mmadụ na-echeta ọdịnala mgbe ọ gbajuru dọrọ, mgbe ife mebisiere. Biko nụ gbaa na ụmụ ụnụ agụ, chọọnụ dibịa ka ọ gbaa afa ka a mara onye nọrọ mmadụ ụwa. Ihe a bụ ihe Igbo ka m na-agwa ụnụ. Ana m ekwu aka na-ekwu aka ekpe ebe nkwụ ka nkwụ na-ekwusighị ike maka na afụgo m ndị ọ na-emebiri ihe. Ọkwa na ebe a ka m ga-akwụsị ya. Jụba na-ese na onye ajụjụ ada efu ụzọ. Gbaa afa ndụ jụọ ese, ekwena ka ihe mebie tupu ị were gbaba ọsọ mmiri. N'ọkwa na ebe a ka m ga-adọbili ya taa. Ị chọọ ịkwado ihe anyị na-eme kpọọ m na 07088578910 ka ọ fịadụ nke nwe amalị ya maka na Ọka na-asọ enwe. Ka o mesịa. Ndewo. Am I off here? Okay. Gbatuoro m Igbo. Anyị kenere ndị soro anyị na Facebook ọmụ na Ikolo ndị Igbo. Anyị wee na-asịdo unu ka anyị na-echeta na ụmụ nwanne anyị ndị Igbo akpapụrụ akpapụ na oke ndị Igbo na mba ndị ọzọ, na ha na-eri arịrị, na ha nọ n'ụjọ, ọkachasị tụmadị ndị nọ na mpaghara Igala, Kogi, ndị nọ na Akwa Ibom, ndị nọ na Benue, Bayelsa, onye agha na nwanne ya. N'ọkwanụ ya bụ projekti Obinna Chukwu bụ eze Ikolo ndị Igbo ji n'aka ịchịkọnọ ndị Igbo nọsị na mba dị iche iche ka kwadosie ya ike. A sị nke onye na-eme ya na-emesi ike, anyụkọ ya bụ mamịrị ọgba ụfụfụ. Ekene m ụmụ nwanne m, ọkwa dike nwa ụbọchị ọzọ onye buru chi ụzọ gbagbo onwe ya n'ọsọ. Ka o mesịa.